Ori si biko kwa efe bugu ya bịa me mgbagwa esiri mbisi n'ọkụ. Okay, ihe mere nwaanyị nnewi. Ihe njikwa na weja ọ dị emergency dị pronto. Yọtagwo. Ha bịara nka mme nkwa ya. I'm sorry for taking your time. Ekpere Wednesday ahụ nọ na-ejebi. Kedu ka unu si eji? Ekpere Wednesday kwa ori nsị. Ekpere Wednesday ka unu si eji. Kedu mgbe ibido gị jee ekpere Wednesday ori nsị? Kedu ka isi ekwu otu nwaanyị nnewi ọ ka mgbarụ nwanne m achọrọ m I want to recruit my daughter. That nwaanyị achọrọ m recruit ye. Ka nwanne m onye nweta di. Since o totere kwara. Nwe na-ajụ esi nọtọ nọtọ. Ụdị anaghị abịa ka nwanne m. Ya karịa mma. Ya ma asị ndụ ajọ mmadụ nke ka ị esi eje ekpere Wednesday ọkwa na-aghọta. Ọkwa na-aghọta. Mommy, good afternoon. Never ask so. Ebe kisi. Come in school. This is school otu a. School. You kata no. Isi ebe isi dakapụta. Na, bịala unu ma asị na no weekend. Ị bịara ka ị nọ weekend. With the half naked. Onye si kọbịa na onye enu mmanya o mere ihe ọjọọ. Over 5 years now ị nọ na school ahụ. Ọ tabụ m pi na-eme akwụkwọ results. Kedu ife na-eme ga-eme? Ọ na-announce just dakapụta na be m no. Nwaanyị nnewi mba na si n'otu abalị ya merekwana ya nwa skuul onye na-agwakwu otu a isi student abalị abara mbe otu a ịma na skuul a na-agụ na statistics na-egbu oge mathematics ụmụ ihe algebraic fraction nda ọ na-egbu oge enweghị esi banya bakịta onwe depression abanarị ya mana ọnwa skuul ka a sị ngụ for ogbe 5 years going to 6 years aghọtabụ m ife this girl na-eme onwe result ya mkpụrụ ọha graduate a graduate ọ ya graduate by the grace of God. ọha anọta mechọsi na-arụ ọrụ ego na-enye ya ahịa ezu ya ọtọ ebe ahụ na-atọgharị excuse o ya eji tọ ebe ahụ. Mommy, na be send dị ma ọnwụ nwa na-arụ ọrụ taking care of myself na school. Ndị na-arụ ọrụ Biebeni, ọ gwa chọọchị na sensi afụgbọ nke iyi white. Ịma ọnụ m skuul na-adị creative. O nwere ike ọnwụ na ọ na-arụ nọ ịgbago ọnụ m home delivery ndị a o jenyere onwe ya ka ọ sị na ego adụghị nọ hapụ ya Ka nche ka ebe nsi m biko. Who please? Kedu? Ọ dị mma. Ole one ka ị na-ere? Nne ka m na-ere azụ awụ. Ole ka ị gbasara ya ama m ihe na-arụ stop pretending. Ole ka ị gbasara ya? M na-ere 20,000. 20,000 ka ị na-ere ya? Yes. Maka ihe na-eme department maka ụlọ village gị nọta. Narụ 5,000 naira n'ime ya ka m pụwa. Mba o, na m ere 5,000. Narụ 5,000 naira, 5,000 naira, ọ village gị nọ. Ka imezu ego ị ga-agụ ha ndị atọ. 5,000 na gịnị mere? Ọ bụrụ ka a na-ere 5,000 ebe a. What's going on here? Nwaanyị nnewi ka m pụwa Thursday ka m bịa. Kedu ife ị chọrọ ịsụ ihe 5,000 nwoke ọjọọ a? Onye iberibe ori isi kedu ife ị na-asụ nwa 5,000 naira otu ọkpa ihe nke anya afọ ụmụ nwaanyị. Kedu ife ị na-asụ ya nwoke ọjọọ? Kedu ife ị na-elesi ori isi 5,000 naira? Kedu ife ori isi na-asụ gị 5,000? Asị m ya na m ere 5,000. Gịnị ka ife ahụ ị na-elesi ya 5,000 naira onye iji si ya na ihe ele 5,000? Ya ife a ka ị na-arụ? Mba. Chọpụta ife a ka ị na-arụ? Mba, mommy. Onye ife aka na-akụ onye ka iyiri ọmụ ka iyiri Chineke ya gbara m aka ebe I did not do this. Ọmụ ka iyiri gba n'ime. Calm down. Gba n'ime. Very useless man na sour man wey wan kill me.